Igbo ndị ọma, Igbo ndị m ji eme ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, Igbo sị m na m gbawa m agbawa na m kwụrụ m akwụrụ. Ana m ekele unu ụmụ Igbo niile, ụmụ Igbo ndị nọ na mba na ndị nọ n'ụlọ. Ana m ekele unu ọkwa nwanne unu nwoke Chukwuemeka, onye nke unu dinyere ozi, onye nke na-ahụ maka Unify Igbos Now na Nnamdi TV. Ụmụ Igbo, ọkwanụ mkpụrụ ụbọchị ole? Mkpụrụ ụbọchị atọ ka anyị kpọkụrụ ụmụ Igbo. Si unu lekwenụ ebe anyị nọ na ụmụnne anyị ndị sọbọ na ihe ha na-agabiga. Anyị ebekuo akwa n'oke olu si biko ụmụ Igbo tinyere na anyị. Ụmụ Igbo unu ekwe ka ihere mee m, unu ekwebe ka ihere mee m kemgbe m bidoro njem a. Achọrọ m ịgwa ụmụ Igbo na akwa nke anyị bekuru maka ndị sọbọ, imeziri ha mmiri, inye ha ebe a na-aga mposi na skuulu ha n'ụlọ akwụkwọ ha, yala ịkwajuru ha ọgwụ na ihe ndị eji ele ahụ na hospital ha, nke pụtara 20 million all in total. Ụmụ Igbo akpọkwole m unu. Mkpụrụ ụbọchị atọ sọsọ ka unu ji tinyere anyị 1.something million naira. 1.something million. Onye kwenu ka anyị wụ, onye kwenu ka anyị ga-akọrọ na akwụkwọ ụmụ Igbo. Ihe anyị na-emewu ka ụmụ Igbo ọbụla ebe ọbụla ha nọ, ka anyị jiri culture, empowerment and charity jiri kpakọsị Igbo ọnụ. Ma na-arịọkwasị doo na orube onwebe ebe anyị garuru agaru. Si unu biko na-atụnyekwere na anyị, na-atụnye na n'ụlọ akụ nke unu na-ahụ. Ọwụ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation na-akwado. Ya ka anyị ji họpụta sị na anyị ga-ebido Igbo Aid, jiri Igbo Aid baa n'obodo niile. Unu chete ndị Amerịka, ndị UK, ha na-eji aid enyere onwe ha aka, jiri aid na-enye ndị ụwa na-atụ n'ọnụ. Ụmụ Igbo ya ka anyị ji bidokwe our own Igbo Aid, Igbo Aid, Igbo Aid, ka anyị jiri ya nyewe aka n'ụmụ indigent communities ndị a. Ọ ga-enyere anyị aka n'udo, ọ ga-enyere anyị aka na mkpakọta ọnụ, ọ ga-enyere anyị aka n'ọganihu. Ụmụ Igbo, ka udo na-achị n'ala Igbo, ka ịhụnanya zuo oke n'ala Igbo. Ise, ise, ise.